never know ma. Okwagine dumu kamo, missy matu no jangwa montano koma, manepele mepele kamanoka, hey. When if you want to come, me wanna go DJ all them. You want my man at the when they go. Chukubiko goes, Ochie mama, Nagozi and them, Ochie Chukubiko goes, Ochie mama. Olisa gozielu nwanya hunsi n'ime apụtụwa maka afụfụ ni ọtalụ m n'ụwa ọkwepele gị na-edumi je n'ụwa si m nwere obi ụma na sobe ndị ụwa zụọ m n'ụzọ chigwa m hapụ ihe nke ụwa si m solo obi mesokwa na ndị ụwa ebe ọ bụ na ọsọlụ m nọlụ n'elu ụwa ị ga-anọ m na-arụ ka igbo bi mpụta ụwa ị na-ebuzago mbifigu n'onwe gị mgbe o zuru ome hapụlụ ụmụ oke gị mgbe ụmụ ụwa bịalụ ka fa megide m isi maka ụja na nọ ifeso ndụ nwoke nene ọkwa ọgbajọdọlụ ikwu na igbe gbarapụ m gị ka nna gbakwulu ọ bụ gịnị ka m ga-eji kene mama m Chineke nna biko gọzielu mama m nne m bụlụ m n'afọ nne m tara afụfụ n'ụwa wee mụọ m ezigbo nne m ọ bụ gịnị ka m ga-eji wee kene nne m n'ụlọ ochie dike nne m ọ bụ ego ọba akụ otu rọ aga m ayọrọ onye kere n'obu biko gọzielu m Ochie dike nne m Chukubiko gozie Ochie dike mama Nagozie nne m Ochie dike nne m Chukubiko gozie Ochie dike mama Ochie dike nne m Ele, yeah. Nwa mama na ọkwa mama nwa buru na ọkwa mama nasa mesi nne bụkwa mama nazome nwa azụ bụkwa mama nwata sobe ndị ajọ otu ebe aka ntụtụ onye ọ ga-emechu iru bụ mama ndị nwaanyị tocha wee mụta nwa nke ya onye ga-abịa m ụgwọ bụ mama m ga na-etu gị mama dị mama ofu ka ịdị ya n'oge ta n'ọda ọgụ nwa bagụ nwaanyị njeje mba odomuda no matter the weather man look for your sacrifice and your advice you fought for my right just to make things right. People don't look at my future, the bright. I promise to make yours a paradise. I must. Ochie dike I'm gonna go to the singing. I'm gonna sing it.
Jesus. You go. I have a police, happy or no. I have a police, one no mother. Mama Ike! Hey, Mama Ike! Odoziaku! Chineke na gozi di na to gozi egu no. Mama Ike! It's okay, it's okay. Yes, so many Bella. Yes, we get it when you want you. Oh, it's naked, you can even. I make a naked. But I'm going to buy Munyani, as in 191. I for 9 take border. Again, why? Because you did an edge, equally an uncle. No, that's for you to need. I had just cast one year. Only why I went out yogi. Open the 1 year, 1 year, 1 year, and they got up. I know rule. Need him, but in so. Kaibakwa, Kanulo, Lanya. When I yoga Nabiko, you do a baffle when uncle. Then I Christy on your 1 year. Well, I think. Mama Ike. Ezinne. Oh! Mama Ike na ko munde usi gwa go kirikiri na asị geje nke ọma. Mama Ike. Chineke nna goziri gị na ndụ. Ọ goziri gị na ndụ gozie gị n'ọrụ Mama Ike. Hey! Dokasi ahụ edere na Bible. Onya ka ịbụ n'ụwa ịpụtara. Ijeli Chineke ozi. Chineke wee gozie na-ehu bugari ngozi kwuru ngozi. Chineke biko Mama Ike je nke ọzọ anyị na gị ji agbakwa nwanne nke bụ ị ga-adịgide kpọgide nwanne anyị gụda ndị mmụọ ozi nke n'igwe chetakwa na anyị ma iwe gwada ka chelu Chineke ndụ biko Chukwu biko mere anyị dubata ya na eze na mere anyị ya n'aha Jizọs anyị bi n'eluigwe ka otuto dịrị gị ka ọchịchị gị bịa ka eme uche gị n'ụwa ị ga-esi eme ya n'eluigwe ọ ghara imehie anyị ga-adị ka esi gwa ndị mehiere anyị ekwena ka anyị kwenyere aka anyị ma zọpụta anyị na Jizọs. Ekene Maria ijupụta na Gracio sabụ ụwa nọnyere gị ịdị ngọzi n'etiti ikporo niile ọ dịazị ngọzi nwa afọ ibu Jesu. Maria dị asọ nne Okechukwu lebara anyị bụ ndị nje anyị yọkịta na amanye ọnwa anyị. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Etu ọ dị n'isi na kịta na ebo niile n'ụwa ebe. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Etu ọ dị n'isi na kịta na ebo Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Etu ọ dị n'isi na kịta. Jesu Kristi meelu ya ebere. Jesu Kristi meelu nwa Virginia ebere. Jesu Kristi meelu ya ebere. Ka mkpụrụ obi ezuru ike na ndokwa. Ka mkpụrụ obi ezuru ike na ndokwa. Ka mkpụrụ obi ezuru ike na ndokwa. Ka mkpụrụ obi ndị ọzọ niile ndị niile kwene gara aga. Ka mkpụrụ obi ndị niile nwụrụ n'ezinụlọ be nna m zuru ike na ndokwa. Ka mkpụrụ obi fazu ike na ndokwa. Nye ezumike ebe bụ onye nwe anyị. Fly nanya, I flew nanya. I had to hide that.
mana dị etu a asị Chineke na lekene na l'otito ife uche ga-eme anyị bịa na ya ka ọ bụrụ uche mere ka ọ ghara ewu uche mmadụ anyị na-enwe olileanya n'ebe ahụ kwere anyị na nkwa ya kwadowere anyị ndị ọ fụrụ n'anya ị ga-elu ya ilu ebe ahụ neba anya be fụ na be dị ọfụma etu o si dị mgbe Amalunweze pụrụ wee luo taa anyị anọghị kpesịkọm onweghị ekpesala anyị onweghị nụrụnụ onweghị etiwuru ibi ya ka isikwa etu afọ niile echekwaba afa na-agbaziri ife nna m gwara m na ya na-afụ ụzọ ebe ya nọ ife na-eme n'obu a na ya na-afụ ya o ji ya efifi ọcha na-abọ wee bịa gwa nya ọ bụghị nke ụla ọ bụghị nke ụla anyasị wee nwee nchekwube na ndị nwụrụ anwụ na-afụ ụzọ so etu ahụ nna m si na ya na-afụ ụzọ ife na-eme na bịa ilukwu ị na-afụ ụzọ ife na-eme na be na-agbaziri ụmụ ịhapụkwa ha eje ha gbasasị ike adịghị m ma edoziwo nyere anyị aka Chineke ga-agọzifa site na ayọ na ayọ Chukwu ọ ga-agọzifa mgbakiri a na niile ha na-agbakiri ejere m nyaa nwa aṅụrị mgbakiri a na mfugolo agbakiri Chineke ya akwụfụ ụgwọ anyị na-ayọ ka mkpụrụ obi gị zuru ike na ndokwa ka mkpụrụ obi gị zuru ike na ndokwa nye ezumike ebe ọ dị nwanne ka mkpụrụ obi zuru ike na ndokwa n'afọ nna na nwa na mmụọ nsọ amen
Please. Okay, this way. Okay, say bye to grandma. Say bye to grandma. Wave your hands, all wave your hands. When does off?
ndị ọzọ mmakwu n'ọtọ kwụrụ ọtọ bishọ ka anyị na-ese kịta gabanụ Abata. Kendi na abata Kamaro ndi onu bụ Michael Udo. Nwachukwu na anụ nwa nwa. Ombia taa igwe ya kwa kwa. I'm more than ever. Yes. Daddy, can you tell me about that? This is one for family. How about it? This is one for family. How about it?
Thank you. God bless you. Hello, Oshora. Thank you again. Biko ka ịmata ndị na-abata. No. Mama, no. Chief Austin, the family. Chief, fun on their welcoming. The team was welcoming. Around the world, you see, oh, we can find a message. I'm after them, my idea. What that would represent before. No, sir. All the CWOs and Amalunweze I think I go to No. our patroness. Also for our patroness. So, oh yeah, No. Ganda na bataw.
Kama ndị na-abata ụlọ. Okay. Ndị ụmụazụ Zesa, ndị ụmụazụ na Amada village. Ụmụ nwanne. Ombia kunsi ya. Aya ka ibu ya bụ esi anya dị nke ọma. Ka Chukwu na n'okpuru obi na ndokwa. Also, I have a couple, is it not the Budo? I have one Mr. Shuka, Udo, Uncle Robert, is it not? I didn't get the Budo, now I think I should have got zero. Now I answer. Also, I have a couple, OPU, Abakaliki branch. That's a Oraukwu Progressive Union branch, Abakaliki, proudly presented by our Apple young lady. I didn't get it, God bless you for coming. Yes, Christy, man, I am Rage Maria and Alaya. I'm bloody Virginia, I'm bloody those two Christina Palunugala. Yes, Christy, man, of Rage Maria and Alaya. I'm bloody fast and do. Oh, one no one. I'm going to look at no more. But I'll have to take you out. When I say that. Ije bere si mo ka ije dozie nji. Dị na abata. Ọkụli gwa m. O wee si etu akwa edamụta. O nweghị unu ike elu m. O nweghị ihe isi m. Just esi nke idozie nji na ọkụ ị na-abata. Ọnya ka ị bata n'ozu. Chineke ya na mkpụrụ obi na ndokwa. Chineke ya na mkpụrụ obi na ndokwa. Ụdị ọnwụ ike anyị ejedozigo. Amen. Ada. Mma abụkwa nwunye nwa ya. Ị na-eteka m. Ebe mpa m. Hey! Odoziaku nwanyị. Ka motion na-etu gị. Odoziaku nwanyị ka ị na-aza. Esi mụ bye ị na-abịa. Great position again, a family. Ada Odoziaku anaba. Ka ọ na-akpọ ma afọ ihe o ji wee mmanụ motion. Onye etuchara m ọsị motion devotion. Kedu ihe nwere ike ịgwa ya maka mama mgbe ọ dị ndụ? Amadị m ebe m na-ebido maka mama dị ebe a. Mama dị too much. Odoziaku akpọrọ ya ka ọ na-aza. O mepụrụ onye ọ na-aba n'ụzọ ọbụla. Ọ na-eri, ọ na-echeta ụmụ ogbenye n'ụdị ọbụla. Kedu ebe m na-ebido? Kedu ebe m na-ebido? Ị nọrọ na mba ịbịakwute ya, ọ sị gị gaba. Mma m bụ enyi nwaanyị ka ọ na-aza. Enyi nwaanyị. Enyi na-ayọ ka Chineke nabata mkpụrụ obi ya ka o jezuo ike ikpeazụ na ndokwa. Amen. Ihe mmụta n'aka ya ehika. Obi umeala. Ụdị ọbụla. Obi umeala. Ụdị ọbụla. Mmadụ ọra. Mmadụ inyere mmadụ ibe ya aka. Ụdị ọbụla. Nwayọ. Hepụ ndị mmadụ n'ụzọ pụrụ iche. Ka mazia ekpere ị na-ekpe n'isi ya. O tegonu mkpere site n'Ọktoba wee ruo oke tata a na-akwụ ya. Mụ na ya na-akwụ ụgbọala ya niile n'ahụ m.
mbugharị ya niile n'ahụ m so na-ayọ Chineke onye nkeli mgbe ọ pụtara ụwa wee were ukwu ya ka ọ nabata ya na alaeze n'igwe. Ake position gị n'ezinụlọ a? Umuagbala Ezinne Odunukwe nke hapụ ndụ. Akịrị ihe agwa anyị maka mama ya mgbe ọ dị ndụ. Ihe mma agwa ama ka anyị si kwubi egwu ya tide ya eje mee ihe abịa mana ya nwere ike igwudebe bụ na mama biri ndụ ya otu kwesịrị ekwesị nke ka nke bụ charity ọ na-emere ndị mmadụ ka nna enwe obi na ndụ ahụ obi n'ụwa ọ gwụcha. Kedu ihe mama kụziri tinye na ndụ gị dị echefu echefu nkanta gị na-enwe ihe si na ịmụta n'aka ya nyere gị aka na ndụ? Egwu ihe mama anyị kụziri na ndụ ya oge ọ nọ ndụ nke izizi mmadụ inwe egwu Chukwu, nke Igbo mmadụ inyere onye ọka mma aka n'ebe a na-eje eke. Ake ka o si n'ebezi wee ruo n'ọnwụ. Mama ya dị strong, nwe ihe na-eme, ọ na-eme biznes ya very strong. Just one year, under 2 weeks, go with Pacha stroke. I will hear Kaisa. I boom where no deal on a battle there, yelling a melania battle. Mana Chukume, Koji, Chukuanya, what Anyane will buy. Kedum Berina Benicia. Benicia, afọ n'anya ụwa ya agbalị osiari ọnya myself ebe ọ bụla ọ nọ ọ na-ekpetasịrị anyị nwa bụ ụmụ ekpere ebere ivu n'ebe ọ nọ mama ya nọ na o nwere udo ebe ọ nọ. Onwe ndị na-ekene maka ndụ ya maka mgbe ọ yara ahụ ya na agụmozu na akwado ọ Chukwu ka m ekene karịsị and ụmụnne m niile ihe mere onye ọbụla n'anya ma ụmụ nwanne mama anyị jirikwa ohere a na-ekele ndị niile hapụrụ ihe a na-eme today wee ịkwanye mama anyị ugwu ikpeazụ ọ ga-adịrị ha mma. Anyị sị ka Chineke gọzie gị ọrụ ị na-arụ n'ezinụlọ ebe ndị be Amalunweze Ichie Amalunweze Chineke ya agọzie gị ama na sisi ihe a ji eme biznes ya ichetezie mgbagharị gbago ịgbagharị gbada ịgbagharị Chineke na-akwasị ozu a ihe niile ịhapụ Chineke ya ajisi iche n'aha Jizọs ọ ga-adịrị gị mma. Thank you very much. Thank you. Onye fụrụ anyị na-ekene gị ka anyị mara afa gị na onye akwa gị na famili ka anyị mara ọkwa gị na famili a. Nne m anyị sị ka emefu ya ozugbo nne. Ka efi ya agwa anyị maka mama anụ nwa na akwa nne ya otu ọbụla o si ebe anyị ma Okechukwu nna ka mkpụrụ obi ya si ike na mgbe ọ na-anyakwa anyị nwa bụ mmadụ bụ onwe anyị tara anyakwa ka anyị mee ka anyị zọta ya ndụ ka anyị jebụrụ mmadụ Ọchukwu ya esi anyị wee na-asị ka mkpụrụ obi ya si ike Chukwu mee ebere ọ tata ka a na-akwụ ya Chukwu ya eme ebere ihe niile ya ga ọfụma Jizọs ka anyị malụ nkanta ịnwegasị wit mama gị mgbe ọ dị ndụ. Nwekwu ihe ọzọ nwere ike ikwu abụọ na nne ya dị na nwa and otu a nne ya dị na mgbe nwere ihe a na-emerụ mmadụ nne mmadụ na-eme ya ọkpọ m otu nna azụ ya ọsị m butere ya n'oji asụ akwụ mmechasị ọrụ ọsọpị ọ bụrụ na ụgwọ milion na-achọ m na Abakaliki sikwe ụgwọ milion ahụ dịbago n'aka ka m hazie nne m mebi ka m meri ya ụgbọrọ ụmụ na ọ na-ahịa arụ anọ m n'ụlọ ọgwụ pekata mpe 3 days na Abakaliki nọsịa n'ụlọ ọgwụ 3 days ubi abata ọrụ bụ na mmasị nọ time of season but na anọ m n'ọrụ ugwu n'ọya n'ọnwa na Anambra na-ebugharị ya forget ya ihe niile ahụ akpọrọ ego ụwa because ego abịa ụwa ya dịkwa ya na so asị m kwuo maka mmanya sikọwa agụ na ihe eji ogwu ejiro m nne m egwu egwu and otu a nsukwu ya ka ọ even if mgbe m bịara ụwa
asị m kwa amachara m ka m si bi ụwa n'onye ọ bụ nne m pịachaa m Chukwu mekwa ebere gbasara alafụkwa ụwa ọnwa bụ onye ikpeazụ wụrụ ya arụ wụsịa ya arụ Chukwu mee ebere emesizi ọ survive so otu ọ bụla o si edo ama na ọ ya dịrị ya mma na Chukwu mekwa ebere mma tara ịkwasị woman being ekpufuru m ofu efu n'isi ya ka o wee jebe mgbọ because na ya na-amụtara nwa bụ nna ọ nne zosi ya nwa eme gịnị azụ thank you anyị na-ekene gị Chukwu gọzie gị na itu nwa nọchiri nwa nọchiri obi nwa nọchiri obi daalụ asị m ka ịma ndị na-abata na-ekwu ya ụmụ ya Ọgọchukwu aka na-ekwu na Chika aka na-ekwukwu ya nwere ọja nnọọ ugbu a bụ Sylvester Okafọ onye a dinere ọ n'ihe tọrọ nne m ka abịa kpuo ya ọ ga-ekwesị ibe ka mbịa ime nnọọ Amụ Amesi Apostle TV na-ejebe na-eme n'Ọraukwu. Anyị na-tata na be Ichie Amalunweze, Chief Anthony Odunukwe, Ichie Amalunweze n'Ọraukwu, Ibenabo Oraukwu. Tata Odoziaku ya bụ late lọlọ Ezinne Virginia nwale ọba Odunukwe Odoziaku Amalunweze organize wawa kpụrụkwa n'okie maka na ọ bụ ụbọchị na-agba ka mmadụ nwere n'ụwa ụbọchị amụ ya ụbọchị ọnwụ ekwe nke ya akụgorie
o wutere anyị maka na asị m kwuo n'ibe na-aba anyị ndị ya nọ 120 ma mmegbu ụzọ bịa mụ na ya na-anọ n'Oraukwu steeti bifo ya gara asị ya maka ibute na moto ruo na-eke ọzọ ya afịa bụ na Mgbuọta ọ na-aga healthy nwụrụ nsogbu ọbụla anyị ajụ Chukwu ajụ maka na asị pụọ na ọnwụrụ ọsị nwa ka esi ya ọ rubeghị ya ọ ya bịara n'ego nke nwa ọnwụ mana Chineke ma nke ka mma anyị kelere ụmụ ya mma niile ha gbafụ mgbe ọ nọ n'ụlọ ọgwụ mgbe ọ nọ mọshụarị na tata a na-enyi ya ọ ga-adịrị unu mma ụmụ ya anyị kelere ndị ụka ndị mere na akwamozu anyị kelere ndị ibe na-abụ ndị sisi gawa ndị Oraukwu ndị sisi gawa ụmụnna tata bụ 10th of January anyị nọ n'anyị steeti mma na bie bụ na be Ichie Amalunweze Obi Ichie Amalunweze nagoro mmụọ oge gara aga anyị na-asị ka mkpụrụ obi mama anyị kene enwe nsogbu ọbụla si ike na ndokwa were asị ka ụmụ ya ka ha jidesie ka ha chọchite na otu aka ọ dị njọ a ga-adị mma ọ gaghị etizi aka anyị na-echesi fada okpe ekpere ka ebuzie ozie gaba n'ụlọ ụka aka m bụ Messi Apostle TV onye na-eje ebe ọ na-eme mgbe ọyị na-eme mmemme ọ anyị ka anyị hazie mmemme ka ọ bụrụ ịgba ka ọ dị egwu na alụ Yeah, Father, it's 9 million. I need it. Ọ bụrụ na ebe ajọ omume anyị niile onye nwe anyị niile ga-abịara cheta na mgbaghara dị n'aka aga m eche onye nwe anyị ihe obi na-atụ anya ya echikwere n'okwu ya niile Izrel cheta usekwu n'ihi na n'aka ya ebere dị ọhụrụ ọkụ ya ga-agbapụta Izrel na mmehie ya niile onye nwaanyị nụrụ ekpere anyị na mekwara ụlọ gị mmadụ ndị ejiri ya onye isi nwa nke akpọrọ na-abata ya n'otu ndị nsọ gị na onye na onye ntasị obi gị na nnukwu ịhụnanya n'ime ya atụ na ebere gị n'ebe anyị nọ ị na-eme ọchịchịrị nke ọnwụ ka ọ bụrụ mmalite nke ọhụrụ biko bịa tasie ndị nke gị nọ n'iwu ma nyekwara anyị aka n'ụzọ nke ka anyị wee nwee nchegide Jesu Kristi n'ọrụ anyị nọ nke a site na Kristi. Amen. Father, excuse me, Father. Father, excuse me. I said, You will see me again. I will not celebrate. Jesus, smile on me, open the butterflies in my belly, open a summer. See the way you love me, see the way you care for me. You carry my matter for your head, like a little baby. You watch over me, you know they carry me, they play.
mmiri so na-echetara anyị maka mmiri Chukwu dị asọ mere banyere ya anyị bara ya asị anyị niile mere mmiri Chukwu Odunukwe mekwara ya ebere ọ bụrụ na o meghere site na-adịghị ike nke anụ ahụ biko gbaghara ya tọhapụ ya na-abụ niile nke ọnwụ ka ọ gafee na ndụ ebighị site na Kristi. Osu nene
ọtụtụ ihe ndị na-arahụ ụra nke ọnụ etete, ụfọdụ ime ha na-aba na ndụ efu efu, ụfọdụ na-anọ n'ime dịka ndị ajụrụ aka efu efu.
ọha dị ha na mgbe anyị okwu n'ụbọchị nke taa. Mama anyị n'ebe a ọgbakọ nsọ ndụ nke ya tụpụziela anyị nzọụkwụ. Anyị nwere ihe ndị a niile bụ ezi ọrụ na ezi omume o mere n'ụwa anyị kwesịrị ịṅomi anyị mezie ya n'ịghachikwa n'akwụkwọ ya n'ọgwụ na ya degede ya chara n'ọnya bụ Michael ya na-ejezi ya mara ebe nke ya degede o kwesịrị mana anyị nọ n'ebe a dịka ndị otu Kristi na-ekpere ihe ekpere ọ bụrụ na o nwere bịkwasị egwu na a ga-asọ ọṅụ na ọ ga-adị ka esi n'ọrụ n'ihe ụra na-adabegede na mba n'eluigwe. Ndị otu Kristi anyị wee gbakọ dịka ndị otu Kristi na nke o ji bụrụ mmadụ o nwere iwe onwe ebe ọchịcha ya anyị ayọchukwu ebe ahụ mekarị na anya anya n'ihu na anya n'obi anyị ndị otu Kristi gbakọ megide na eri ekele na Jesu akwụọla anyị ụgwọ oji na-ere ofe. Mama anyị ahụ ya dịka onye udo Maria dịka obodo nnọọ Maria ọtụtụ ma ndị dị iche iche o megasịrị. Ọ zụkwuru ụmụ ya ọfụma ihe omiri ya gị bụ nne na omiri ezigbo mkpụrụ obi nzọụkwụ ọtọ na ezinụlọ iwe bie nke gị. Ịmana ebe ọbụla a na-eli ozu ụfọdụ n'ebe akwa ebe a na-eli ozu akwụkwọ na mmadụ ka ha na-ele akwa n'afọ ha na-abịaghị ha na-edebe ịba n'ime ya maka mgbe nne ya nọ ọzọ nna ya nọ ọzọ ọ bụ aka ndị Igbo na-apụta tinye ọzọ ha n'ezinụlọ aka onwe ezigbo ị ga-apụta mkpụrụ na-apụ onye isi mana ị nwere onye isi nwa onye isi mana ọ anyị egwu onye isi ntị so anyị ga-agba mbọ chịkọta onwe anyị ọnụ. Ihe ọ bụla ị na-eme na ndụ na-eche ọ bụrụ na ihe a na-eme ka Chukwu si n'obi na ebe ka m na-aga maka ọ bụrụ na ihe a dị n'ihu oge niile na-atụla akara bụrụ mgbịrịgba na-akọ ọrụ na-ebu ebe ị na-eje ihe a ụzọ ụkwụ ọdala kọrọ ya ọkpụkpụ ụzọ ekwuru iso ị na-eme ya ogologo ndụ gị niile ọ ga-enyere gị aka ịma na eluigwe anyị na-eje otu ụbọchị ọ ga-abụ nke site na Kristi onye nwe anyị. Ekpere anyị si mma anyị bụ onwe atụtụ ndị ọbụla ma onwe gosi omenala ka Chukwu gbaghara ya were ọbara nwa ya Jesu Kristi ba n'elu obe Kalvarị wụchaa ya ọbara ya na-eme ihe site na Kristi onye nwe anyị. Ekpere anyị isi anyị nchọ niile wee bụrụ ka anyị soro nzọụkwụ ndị ezigbo ndị otu Kristi na ndị ezigbo mmadụ dị n'ụwa ka anyị bido ezigbo ndụ ka alaeze ndị wee bụrụ nke a site na Kristi onye nwe anyị. Udo ụlọ ebe ọ natara gasị na Chukwu ka o sokwa nata ụgbọ dịrị ya n'uju na aṅụrị nke ebere n'ihu Chukwu anaghị
onye dị ma o kwetara ka ndị niile ahụ were achịcha ka ọ na-enye ekele nyawa ya nye ụmụazụ ya na-asị na ara nke a wee rụpụta ahụ niile nke a bụ ahụ nke a ga-edebe nye maka olu. Otu ahụkwa ka o si mee mgbe Jerusalem o gburu iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya na-asị na ara nke a ma ọnụ ya bụ niile nke a bụ iko nsọ nke ọbara nke ọgbụgba ndụ ọhụrụ egboro a ga-agba ya n'ihi uru na n'ihi mere ibe mmadụ ka e were gbaa ya njọ ya emere nakwa Joseph dị ngọzi bụ di ya ndị apọstọl dị ngọzi na ndị sonye ndị melochebe ike mbụ ụwa tụ ụwa kede ndụ ebighị ebi ka anyị soro ha na-eto gị na-edo gị ọrụ si na Jesu Kristi nwa gị. Through him and with him and in him, O God Almighty Father, in the unity of the Holy Spirit, all glory and honor is yours forever and ever.
University Songs of Assumption. So, we say, Amuchi, where they are from the land. Very fine, I said, This is St. Albert, the best parish in the world. It's not just for Oraukwu. Yes. What to tell you this? What to tell you this? Easy. Parish Christian. With the father, Lord, say where can I am? I'm assuming. Almost 1 year plus, I have been very
gift we give to her and tell the world that her death has knit us together and bring peace, unity. And once peace and unity comes, super progress, that is progress and prosperity, will always follow it. This is our prayer for you to Christ our Lord. Give me the food. Nesse ya ma mpo ameji ba.
Organizer Umuagbala, Ezinne Virginia, Odunukwe. Organizer Umuagbala. No, Ichie. Because make a wood to give Madam George now, or the way he came on the cars, okay, and back on that. Would be gay to be a day. You are going to come to the wrong land. If we were all cooking, we give you behavior. You are the Donachi and be everywhere. Ever must be equal money. I don't know where now, all I can do. I never can in almost reasonable jubilee. Isn't that to cut over 190? This project is no good. All the way to the Kahana, who really are who can see. Being in power. I ain't seen how my catch it, but I don't do it. Never do also on the sea. I will be very good. Every children will run because they have no economy. I can have my way so the late night now I'm also Madam, the year of the can you really want Jesus to please when you put some more when you get around and when you put a friend of a black national or what I do goes on when you're going to get into the break and I am in order.
Couple the last week of the year. Cheta Ubosi Omu. Keke Kabaru Uso So Eziogu Me O Jesu O Jesu Biko Jesu sisters Nabataya This is important O Jesu Oh Jesu, Biko Jesu, Nabataya Nenugwe, Amidi Dudu Tutu, Murao, Nayase, Bikatis, Madu. First time. Oh Jesus, oh Jesus, yes, according to this God. Oh Jesus, oh Jesus, oh Jesus. Biko Jesu Aba Erungu Mama Kamu ya Biko Jesu Oh Jesu Biko Jesu Aba Umumnya Oh Jesu Oh Jesu Kendi le buchini ya, kendi ya buchini. Oh Jesu Kendi ke buchini. Kendi ke buchini. Le buchini ya, le buchini ya. No more conditions for burials. Onye nwanyị nọ n'elu. Tere ala nsọ. Udo dịrị unu.